Voice music one never. Ibe sinachi special. Nesie ibe sinachi. Ibe ni ne sinachi bia umunna mu. Ibe sinachi. Nesie ibe sinachi. Ijenu wa sinachi adema umunna. Ibe sinachi. Ijenu wa sinachi adema umunna. Ibe sinachi. Ibe sinachi. Ibe sinachi. Iju wa ne sinachi bia o. Ibe sinachi. Ijenu wa ne sinachi umunna mu. Ibe sinachi. Ibe sinachi. Ibe sinachi. Nesie nu ni ibe sinachi o umunna. Ibe sinachi. Odi awanna. Ibe sinachi. Nesie ni ibe sinachi. Iju wa sinachi adema ndi obodo mu. Onye odele mma. Asigike no lisa chukwa bia mu. Kedibe ji gwo wa bo ogwu a. Onye obuna chedo nti ofuma munna. Obuna ga echi ozo. Nesie nu no sinachi bia o. Obuna ga echi igwe. Nesie nu no sinachi bia. Iju wa sinachi adema umunna. Wana muta. Nesie nu no sinachi. Ega na bata nu. Nesie nu no sinachi. Abaka mumbo bu na nli onu. Nesie nu no gala ne sinachi bia umunna. Onye odele mai. Yake no lisa tuwe. Ajeke no lisa tuwa bia ma. Iju wa sinachi adema ndo. Ibe sinachi. Onye na-ekwu abatagono. Ibe sinachi. Mubu onye wegwe. Ibe sinachi. Weze egwu. Ibe sinachi. Obato wele egwu. Egwu muga na-ebie. Primala egwu wa sinachi bia. Ibe sinachi. Iju wa sinachi adema umunna. Ibe sinachi. Ijenu wa sinachi adema ice. Ibe sinachi. Owelu madu koye wele gonu. Kedo ye netile egwu a. Onye ma Sunday wa lo. Oke wa na ate Sunday ni ibe sinachi o. Okwima na akwe bata. Nesie nu no sinachi. Mwana amuta. Sunday no sinachi enole ya. Onye ma Sunday odogwe. Wachi meleze no Kolobia. Okwima ni ibe sinachi. Sunday akunwata. Wachi meleze obule. Okwima na akugi sinachi bia. Ijenu wa sinachi adema Sunday. Good way tight one now. Nice. Wanoma Sunday baba dudu. Wonye mi atobodo me. Wachi meleze obuleze. Sunday oyo obodo mu. Sunday akunwata. Sunday baba dudu. Wachi meleze obuleze. Sunday baba o. Egwu abu egwu Sunday. Sunday oyo obodo me. Ana eliro mmadu eli. Ibe ekwutere ka oge emelu uchie enole ya. Ijenu wa na-esi na chi. Sunday Egwalo. Oke nwa na mmịata anamu. Sunday Baba Dudu. Ike n'obodo oyibo. Aisi na ijenu wa na-esi na chi bịa. Mana ezokwu
ibe anyị gbalụ ka anyị na-eme nụ ife si na chi ife si na chi ife si na chi ihe bụ akụkọ Sonde ife si na chi onye ọma Sonde baba gbachi mere ezi ọbụla eji a wee na-ata ụwa gị ife si na chi onye ma na ọ ga-adị mma ịnụla ya ife si na chi mgbe o ji dịzie mma ife si na chi ndị mmadụ kwubu ibe soloba Sonde nwanne m a biko egewere ndị ọnụ ibe niile na-esi na chi bịa ibe emelu ka eji ekwu ya nụ Sonde gwara ozu nne ya n'ezie na ọ gwara ọbụma ọ gwara ozu papịa gbasie ya ike nụ ọ kpọrọ ikwu n'ibe ọ kpọrọ ọra mmadụ nụ onye nọ n'ụlọ ma onye jeleje n'ezie nụ na mmadụ karịrị akarị ụmụnna m odogwu gbuli ezi ndụ weli ihe mesu ya ibe emelu ka e na-ekwu n'ezie nụ n'ọgbọrọ olili ọ sị na onye liri eli na ọ ga-azọlụ n'ọba na n'oge ego ji nnesia ya nwesị na ibe si na chibia ice Sonde baba do na siri ibe onye mere na ọ bụrụ ọnya isi nunu iko onye eji ama ka eji ama elu ya nnụnụ Sonde onye obodo m biko gaba n'iru gị na-achị gị dị wee gba ụwa Sonde onye obodo mee aka ndị etili gị egwu ibe si na chi bịa ijuwa si na chi adị mma onye obodo babadu ike n'obodo Igbo ekene yi n'elu gị ya bụ ezi ogele bụ ụlọ nwunye Sonde ada ya bụ ada dị ọra mma ezi ogele bụ ụlọ a sị na mmanwụ Igbo dị n'ụlọ ya Mrs. Elizabeth Sonde Ekwalọ babadu ezi ogele bụ nọ n'edu Elizabeth nwunye Sonde ga n'iru n'oge adịla egela mma Igbo Sodiamak Lisi Mmili Gold ezi ogele bụ nọ lechaba enye nwanyị egwu ji bịa nụnụ n'ezie n'ibe si na chi ijuwa na-esi na chi bịa n'edu Elizabeth nwunye Sonde adaghị Lisi Mmili Gold Igbo Sodiamak ọkwa ịma na ibe si na chi ibe si na chi bịa ọ bụ Sonde si na nkele gị ejiri agbụrụ ọkpụrụ kokoli ya n'ụlọ ọra eziokwu Sonde baba esi ụka nkenele gị esi nwanne gị Elias Ekwalọ na mmịata Anam papa a na-egbu achala ọ na-esi ogologo onye omele soro gwe Elias Ekwalọ wachi imele eze ọbụla eze biko kene Olisa tuwe kwima na ibe si na chi Elias Ekwalọ Sonde baba si na nkene ego
ezi papa na-egbu ya bụ a na-egbu achala Sunday baba emo Sunday semomu kene ibe sina chinu Sunday isu kan kene loge John Ekwalo na miata anam Share Dangote landlord na Kogi State Oyoma John Ologwe John Ekwalo oge wana miata John Dangote o ibe sina chibia o landlord na Kogi State Sunday semu kene ibe sina chi akuwa no sina chibia o enolea asina kuwa ni sina chibia John Dangote achimelezo blezo Sunday semomu kenegi Ono man the best Wachi meleze no Colombia Ena di nive sinachio nive sinachibia o Okwima no gala ne sinachibia o And the best Ike na India Sunday baba sina kenegi no Inimaka Chukwu Jegu Ekwalo na Mmiata Anamu Maga Onyoma Chujekwe Mwakwalo bile Iju wasinachi ademma o Yabu Chujekwu Mwakwalo Yesi wana miatai Wachimelezo obleja Ibeni nene sina chibia enolea Yebu waga Sunday sigina leke nene egu kelelege I know they are alive Desi enibe sina chie Ive sinachi Okwima ni ive sina chio Ive sinachi Okwima ni ive sina chino Ive sinachi Ive sinachi Ive sinachi Desi enu ni ive sinachi Ive sinachi Nice Kanjege nelu ginunu Yabu Emmanuel wodo ake Oke wana miata o Emmanuel wodo aka oyobodomu Ibu ochele mae Ibu odogu ni India Ochele maga chozo Emmanuel Sunday sigina leke nene egu kelelege Okwima ni ive sinachi Emmanuel odo aka na mmiata anamu Ochele ma ike na India Sunday baba dudu wasina kelege no Onyoma Sunday baba Wachimeleze no Colombia Sunday yebodobe Biko keno lisa chuwo gamo Akuwa ne sila chibia enolea o Iska keneloge Chinedu Okafu na mwewelu anamu Oyoga adele mmanu Nenu Chinedu Onyoma Chedwe Moka Fobili $50 melu moko
ibe melu ka eji ekwu ya nụ onye gwa golden wash ofu ihe melu ka eji ekwu ya ya bụ Chinedu nwoke bụ na lụgozie ọkwa ịma na akụgị si na chi bịa akụsinachi kis n'elu akụsinachi nwamgbe enwelu nwanna m ike n'obodo ibe ibu odogwu n'India onye ọma Chinedu biko kenelu m nwachu World Bank nwamọba na mụ n'ekpọrọ chụmụ ya mee ọsịmụ jebe mgbe enwelu mme na m ga-eje tiri gị egwu ya bụ Chinedu ya bụ Chinedu ya mụ ka njelu tiele World Bank nwamọba na mụ landlord ka ibu abụ egwu kelele gị egwu na-etili oyimo Sunday Babadu Yesu ka nkelelu gị Vasili Madukolo na Ọra Metis Anam eze ego ike na India Nenu Vasili nwa Madukolo onye Ọra Metis na Lungozi ife si na chie ezi ife si na chie eze ego emo Vasili Madukolo Sunday Babadu Sunday si na lekene o ife si na chi no ije nu wasi na chi ademma umunna muno ife si na chi ezi ife si na chi ife ni na si na chi bia umunna muno kedu maka ike mu ya bụ ike me nwekwa alọ nwamweze na mobili chemic oil ike na India Sunday Babadu was na ngere gị na n'elu ike mu nwekwa alọ bilie ibu chemic oil ike n'obodo Igbo egwu kelele Sunday Baboyege Sunday si nkene gị ife si na chi bịa nụnụ ijuwa si na chi adịmma o ndị obodo m kedu maka Uchenna Moses Okoya na mmụọba agwụ ochie dike ike na India Uchenna Moses ochie dike okwema na ife si na chi o Sunday Babadu Sunday si gị na lekele egwu kelele gị na ọ dị alive Sunday Babadu esi ka m were ekele ka m kelele gị ezi ohi gị onye ebuchi ọfọdụile na ụmụọba agwụ Royal Lord ike na India onye ọgbọ onye ebuchi ụfọdụile lalụ gị bụ the Royal Lord ike n'obodo ibe mmụọba mụrụ dike onye obodo m na mmụọba Sunday Babadu Sunday si gị nala ekele ife si na chi ezi ife si na chi ife niile na-esi na chi bịa nwanne ga agwa ya gwa sa iba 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 ois
onye ọma Sunday baba gị bụ Ogbuefi n'ụkọ landlord odogwu ego Sunday onye obodo mee gbachi mere eze ọbụla eze Sunday na-akwụ gị si na chi ego gị si na chi bịa odogwu onye obodo acheke n'elu gị ya bụ Eris Obiora wee ụmụdọra na mụ agwụ dị ndụ odogwu ike n'obodo oyibo Eris Obiora Sunday baboy mụ Sunday si gị n'ala ekele na ibe si na chi bịa ibe niile na-esi na chi bịa ụmụnna m nụnụnụ agwụ dị ndụ ike n'India Sunday baba si na nkene gị ka nje kenelu gị nụnụ ya bụ Chimezie Nwelazọ onye ọma Chimezie mamụ Alazọ odogwu onye obodo onye mmịata na mụ omelora ka ịbụ abụ odogwu n'Indonesia Sunday baboy mụ Sunday si gị n'ala ekene na-egwu kelele gị Chimezie Alazọ esi nwana mmịata na mụ omelora kis Indonesia ọ ga-adịle gị na mmanụ Sunday babadu eswa ka nkenelu gị Chief onye chọrọ mụ Anidebe Akwebis Igwe Oderigbo kis Yora na mụ Igwe mụ Okolobia omelonye na-esili ike n'enu onye achọ na mme Nwanidebe Igwe Oderigbo dalụ ngị bụ omeka bụrụkwete onye achọrọ mụ nwanne anyị eze dezie na ị ga-echila ya eze maka Chukwu ya bụ etoseni okwu ekwuru nwoyi onye eze ka ịbụ abụ Igwe Oderigbo dalụ Sunday babadu Sunday onye obodo mụ Sunday sege n'ala ekene onye chọrọ m Anidebe Igwe Oderigbo kis Yora na mụ Igwe mụ Okolobia Sunday baba si na nkene gị ịbụ omeka abụrụ kwete ife si na chi n'ezie na ife si na chi ife niile na-esi na chi bịa ụmụnna m ife si na chi Sunday esi ka nkenelu gị Monday Edesuno oke nwa na mmịata Papa Chimamanda Amanda Investment odogwu na Indonesia oliego na ụkọ ego n'enu Monday Edesuno odogwu onye obodo ya bụ Papa Chimamanda odogwu n'Indonesia ga n'iru Amanda Investment ọkwa ịma na ibe si na chi bịa ibe si na chi n'ụwa ibe niile si na chi ije n'ụwa si na chi adị mma ụmụnna m kedu maka Sunday mmachie oke nwa na mmịasa Anam landlord na Lagos State ike na India onye ọma Sunday mmachie landlord na Lagos State Sunday babadu ya si mụ kene gị na ibe si na chi bịa n'ụwa ibe niile na-esi na Chukwu bịa enụlụ ya n'ụwa
Chief Ugogbuzuo Ọchake Kiss na Nam Odogwuri dia Ifeanyi Ọgbụgbụ ahụ Amụọba na mụ Ugogbuzuo nụ n'oge Achake lelele ọkwa ịmalụ Ugogbuzuo n'oge Achake ibe niile na-esi na chibia enọle ahụ Sunday babo eme Yasi kenego ive sinachi Prima na kune sinachi o Sinachi nowa Kedumaka Chijo Emmanuel Na miata na mo Ogonogo mma Landlord Na Asaba Delta State Ife sinachi Onyoma Chijo Mwimo ime Wachimeleze obuleze Landlord kibu abu Sunday babadu Sunday sigi na lekene o Maswa kankenele yeweli obu Nami ata namu Kisito wa mama Odogwuri India Oji 100 emogo Nenu onye Ngobugo na lungoze Obugo zemanemu Oke wana ate Kisito yobudomu omogo Sunday babadu Sunday simumu kenego Nive sinachi bia Ijenu wa sinachi adema Ndi obodo Yegolo obu Omogo ndi ebu Oga adirege na mmanu Udimo kakileti wachigoze Ofia investment Ofia kulego na namo Yegudia wana Kajeke nelugi nununu Clement Okoye Oke wana miate Yes man Ibu Clement wana Sunday babo ime Sunday sigi na lekene o Ibe sinachi nununu Ibe nine ne sinachi kubia Yes man Igena India Yesu wakanke neloge Oyster Ezuo na Enugu State Landlord na Kogi State One Oyster na lwe Oyster Ezuo Onye Enugu State Sunday babadu Sunday sigi na lekene nebu Landlord na Kogi State Wachimeleze obuleze Desenu ni ive sinachi no Ive sinachi Ive sinachi Desenu ni ive sinachi o Ive sinachi Desenu ni ive sinachi o Ive sinachi Desenu ni ive sinachi o Ive sinachi Desenu ni ive sinachi Yes Ive sinachi Keduma ka Akachukwu Yob Akachu Nwokene Onye oge anile mma Onye Aguleri Akachu Nwokene na Aguleri Omaba 1 na Eziama Ibesunu Aguleri Sunday baba sinakene gino Desenu be sinachi bia nunu Onye oge adele mo Nwokene Yesu akankenele oge
John Ọkanume na Enugu steeti landlord na Kogi steeti na ọ ga-adịla mma n'ụlọ. Kedu maka Nzedigwe Ọkafọ na Mmiata Anam Atọ Chairman Anambra na Kogi. Onye ọma Nzedigwe bili egwu kenele ife sinachi n'ezie na ife sinachi ije n'ụwa sinachi adị mma o. Kedu maka Egbunike Ọnụọra na Ọrama Etisi Anam Chris Mba Ike na India. N'elu onye Egbunemu n'ike ọnụ olodogwu onye ọrịa etiti ibu Chris Mba o n'India. Sunday Baba Oyeme Sunday si gị na lekenenu n'ibe sinachi bịa ije n'ụwa sinachi adị mma o ụmụnne m. Yesua ka nkenelu gị Stanley Machie na Mmiata Anam Ọmaba Ike na India Ice Nedu Stanley Mwamache Ibu Ọmaba Oyemo Ogogogogo onye oge adịle mma ike n'obodo ibe Sunday Baba Oyemo nunu ezi ọya ka m Sunday si gị n'ala ekene egwu kenele gị nunu. Kaje kenelu gị nunu ya bụ Chukwudi Agwala ya bụ na Mmiata o Nwachimeleze Ọbụleze oge adịle gị mma Chukwudi Agwala na Mmiata Anam As Ike na India na ọ ga-adịle gị na mma n'ụnụnụ. Ka nje kenelu gị nue kedu na onye egwu onye ọma Boniface Nwagwu Ọbatuna oke nwa na Mmiata o ogogogogo Nedu Boniface Nwagwu Oyeme Ọbatuna onye Mmiata obodo m egwu kenele gị. Ụdanna Agbụrụ Eyi Chief Ụdakpu Eyi nke izizi na Mmiata Anam Nwanne Aloy Plus Ike n'obodo oyibo nunu. Anyị si na nlotu n'ubi ka nlarịa Sunday Baba ọ sị na nkene gị esi oyi ka ajọ nwanne nunu. Chief Ụdakpu Eyi n'ezie na ibe sinachi ọ dị ya nwanne ka je ekene nwanne mma ya bụ Chinedu Ọkafọ oke nwanne Mmiata ya bụ Chiedu Ọkafọ anụ bụ ọgwụ odogwe anụ n'ibu ọgwụ agbanli anụ bụ ọgwụ Sunday Baba Oyemo Sunday si gị n'ala ekele na egwu Chiedu Ọkafọ na Mmiata Anam anụ ibu ọgwụ life dị maka Boniface ọnọkwa ọfụma. Egwu a bụ ibe sinachi o ibe sinachi. Sunday Baba esi ka nkenelu gị Ikechu nwanna chọe atọ nke izizi na Mmiata obodo m Ike n'obodo oyibo Ikechu nachọ Odenigbo nya mụrụ oke mmanwụ Odenigbo Sunday Baba du Sunday si gị n'ala ekene o egwu kenele gị ya bụ Ikechu nachọ landlord na Lagos steeti. Mụ na ndị egwu m n'ezie na anyị bịara obi gị nụ anyị bịa Lagos steeti ya bịalụ gị egwu
bosi mele shine education bosi bogbebulo bigi nunu okwi malumu na ndi egwu ma he biale o Sunday baba e oye miato obodo me Sunday walozu papa o megu obolo mu na ndi egwu mu no kwa he biale a gbeji kwase nwa bozu Sunday oye obodo mu Sunday sinegwu eje ni igwe iwe melo kantel Sunday ogbu igwe evi Sunday oji evi emesu ya wachi meleze obuleze keduma keji ike akwa alo onye mmiata obodo mu eji ike ewa alo na mmiata anam ike na Malaysia landlord na tere Onitsha kanke n'elu gị ejaki nwa mame odogwu na Malaysia bili landlord na tere kedu maka odigbo captain nwakwalo onye modi n'igbo captain onye obodo mu captain nwakwalo oge nwana mmiate landlord na safa machi meleze n'okolobia ya bụ Sunday baba Sunday smoke negi ibe sinachi ezienu ni ibe sinachi ezienu ni ibe sinachi nenu Sunday baba o machi meleze n'okolobia landlord odogwu egwu nne etili gị nununu egwu a ka nje echi n'onu maọbụ ibe sinachi ibe nji gbuo nwa bụ ogwu a ọ bụ na gị echi ọzọ nununu dezienu no sinachi bịa o ọ bụrụ na gị echi igwe dezienu no sinachi bịa o Sunday akụ gị sinachi bịa ego gị sinachi bịa dezienu na ibe sinachi o agbakọ m mgbe obu nli ọnụ ọkwa ịma na ọ gara na esinachi bịa onu m ekele gị Sunday onye obodo me oge adịzi mgbe ọzọ ka anyị nọlịa n'oge adịzi mgbe ọzọ ka anyị nọlịa ojije egwunye gị mụ na ga-ebule gị Please subscribe to this channel. Please subscribe. Share this video. Subscribe to this channel. Tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very free.